Olulube, olulube, olulube wanja. Olulube, namore wanja. Iwe wanje, nabuko ikandele niwe. Olulube wanja. Mane maru mane namasi mane oya. Aye mama. Egwu nke atọ bụ onwe ya egwu abụrụ sọsọ na ọ dịkwa n'ụtọ n'ozi dị na ya bụ egwu ọtụmadị n'oge a anyị nọ na ya Igbo na-ada onwe fa vam vam vam. Igbo niile bụ nwanne Amaka, nwanne Amaka, Olulube nwanne nya gba n'ọsọ. Ọ bụ ife ndị nna nna anyị faji wee tọọ ntọ na ana Igbo bụkwa na onye na-ejome gịnị odulu nwanne ya maka na ọ bụ ozu nwanne na-eme gịnị na-awụ ozu arụ. Onye ile anyara emeghị a sị na enwere enyi ka nwanne, mana mgbe okwu lụrụ enyi ka nwanne eme gịnị ana nwanne eme gịnị apụta. Igbo niile na ịbụ nwanne. Onye kụlụ egwu a bụ otu nwaada Igbo na-emife onyonyo ka na-akpọ Nollywood. Anyị ji eze wee malụ mmetiere gị link ị ga-eji wee genye bụ egwu wee geluo ya n'isi. Na-etufu ihe oge ọbụla ana m ekene Igbo niile, Igbo ndị ọma, Igbo bụ sọ mma, ndị ukwu, ndị eji eme ọnụ, Igbo eji eme ngala, ndị nji eko, Igbo nwe mụ. Ana m ekene unu ka unu melụ. Ọ ka bụkwa nwaada unu nwaanyị Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo niile asị nka ihe na-anọzụ na n'Igbo ka ọ maalị gị ma na-abịa n'ahịa izu tata bụ nkwọ ọma ka nkwọ tata kọkwọtala Igbo ndụ arụ ike ọganiru ihe ọbụla ị na-eme dị mma ka ome gịnị ka ọ gaziele gị. Mana taa bụzikwa ngwụsị izu mbọsị ezumike anyị na-eji ewepụta mgbede ọma nwantụrụkpanle ndị orimando nwantụrụkpanle ndị orimando riwe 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 ndị orimando tawa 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 ndị orimando oge akụkọ Ibilanya ni na ganwa kenelu misi ndukwonyelu nwenugwu otu na mụ na ya mele ọkwụ mbụ ayoloma. Ibilanya ni na ganwa kenelu misi ndukwonyelu nwenugwu otu na mụ na ya mele ọyị mbụ ayoloma. Masị makọlụ na akụkọ ayoloma. Mgbede ọma oge akụkọ bụ oge akụkọ ifo. Akụkọ ifo bụ akụkọ ana anyị, akụkọ ndị Igbo, akụkọ ndị Igbo kọrọ anyị wee kọgide wee kọpụta na agbụrụ nke anya ka anyị na-akọ maka ụmụ nwaanyị ka ha nwee ike fụ ya ga-eme gịnị, ha ga-akọrọ agbụrụ ọzọ na-abịanụ. Akụkọ ifo bụ oge nnọkọ nke ụmụnne, oge nnọkọ nke ezinụlọ, nnọkọ agbata obi, nnọkọ ndị obodo. Ha nwekwa ndị na-agbakọ n'ukwu osisi n'obodo ụmụaka nọkọ ọnụ ama na-akọ nya bụ akụkọ ifo. Otu akụkọ ifo a ka anyị ji wee bịa n'ụbọchị nke tata, mana ka o si wee magbuo onwe ya bụ na ọ bụrụ onwe ya akọrọ gị nya bụ akụkọ ifo na onye ya akọrọ gị akụkọ ifo a bụ onye nwaada Igbo nke melili na asọmpi akụkọ ifo nke nwaada Amarachi Atama nke ji nwaada Ọramma wube wee malụ wubelu n'izu gara aga. Amara m iso ekwele n'akụkọ ifo a maka na Igbo Amaka so wee kwado nye bụ akụkọ ifo. Ọ bụrụ kwasọsọ na anyị kwadoro kama na anyị sokwa wee mee gịnị wee kọọ ọnya maka na nyapụ ihe bụ ihe na-amasị anyị. Ọ bụ ife ya anyị chọrọ ka a na-ewepụta ka ndị be anyị ebe ọbụla anyị nọ ka anyị na-akwalite ihe gbasara gịnị, ihe gbasara Igbo. Igbo anyị ranwụ na agbụrụ anyị a mba
ka Igbo dịgidere wee lụọ agbụrụ anyị egbusiri anyị ọ ga-anọ n'agha Igbo aghara anwụ na agbụrụ anyị onye mere anyị ji wee ihe ọbụla gbasara Igbo anyị na-eme ka aka anyị mere gịnị ka aka anyị ra ka anyị wee nwee ike wee kwapụta ya maka ife ji mara anyị ka ome gịnị ka ọ bụ ya bụ na ya kọrọ anyị akụkọ ifo nke tata bụ Nwaada Ozemena Chinenye nya bụ ya kọrọ anyị akụkọ oke na mbe unu ma n'Igbo si na ka ịma nke a ịma nke ọzọ amaka m ife bụkwana n'uche onye ka anyị malụzie ka nwa ntọntọ oke si nwee ghọgbuzienu eze ahụ enwere n'obodo ụmụ anụmanụ bụ mbe na-etufughị oge ọbụla Igbo bụ Igbo ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị. Akụkọ ifo. Tupu anyị abanye n'akụkọ ifo, ọ ga-abụ ihe ziri ezi na aga m akọwara ọha na eze mmebe akụkọ ifo. Akụkọ ifo so n'otu agụmagụ ọdịnala Igbo enwere, ọ bụ nke a na-akọ n'ọnụ, mana n'oge ugbu a ọtụtụ ndị ode akwụkwọ edeela ya n'akwụkwọ iji nyere aka zipụta ya mba dum ka ha wee mara maka omenala. Ọtụtụ ndị mmadụ ndị ọkachamara ekwuola na ya bụ akụkọ ifo nwere ọrụ ọ na-arụ, ya bụ ifo afọ. Akụkọ ifo nwere mgbe eji efo ya bụ oge mgbede, mgbe onye ọbụla lọtasigoro ọrụ, maka na ndị Igbo bụ ndị eji ike ọrụ, ndị dị ike ọrụ wee mara. Ha anaghị eji ọrụ ha egwu egwu, ya mere eji wee debe akụkọ ifo ịkọ ya n'oge mgbede tupu anyasị. Akụkọ ifo nwegasịrị ụdị dị iche iche ma ntọala dị iche iche esi ebipụta ya. E nwere ntọala mmadụ, ya bụ ala mmadụ. E nwekwara ntọala ala mmụọ. E nwekwara ntọala eluigwe. E nwekwara ntọala anụmanụ. Ụmụnne m, unu ga-egezi ntị ka unu mara ntọala ndị daalụ. Nkịta nyara akpa, nkịta nyara akpa, o nwere akụkọ akụkọ a bụ maka ụmụ anụmanụ. Ntọala ya bụkwa ntọala anụmanụ. O nwere otu ụbọchị ụmụ anụmanụ jere nnukwu eze a na-anụ aha ya obu ahụ ọrụ. Ka ha rụchara ya ọrụ, eze kpebiri ihe ọ ga-emere ya wee bunyekọ nnukwute nkata abụghị ozi ha were laa ga-ezu oriri ka ọrụ ha rụrụ nke ọma. Mgbe ụmụ anụmanụ ji erute, ọ bụrụ na chi ejiji ruola, ha wee chebe ihe ha ga-eme. O si na a ga-ebunye ofu onye ya bụ azụ ka o dekwa, ka o chekwa ya echi niile, ka o bute ya n'ụtụtụ ka ha kee wee rie ya bụ oriri. Atụrụ wee sisi bunye ya na oge echukwa ya bụ azụ, wee bunye atụrụ. Ka atụrụ mara ube ya, mbe wee bịakwute ya wee jụọ ya kedu ka ọ ga-esichikwa ya bụ azụ nedo ya anya ka o wee fụ na anụ maọbụ ihe ọbụla ataghị ya. Atụrụ wee sị ya na oge ọ na-arahụ ụra, oge ọbụla ọ na-arahụ ụra, anya ya emepe emepe. Onye gafee, onye ahụ agaghị ama na ọ na-arahụ ụra. Mbe wee sị ya na ihe nke a amagbuola onwe ya, n'ihi na o nweghị onye ụjọ ga-ekwe bịa n'ebe ya bụ azụ nọ. Mbe wee sị ya nsogbu adịghị, nke a ga-enyerekwa gị aka. Mbe wee laa. Mgbe chi jimiri nke ukwuu, mbe laghachite azụ wee kpaa atụrụ oku. Atụrụ azaghị ya. O wee jee ebe atụrụ nọ wee metụ ya aka n'ihu. Atụrụ akabighị ya anya. Mbe wee jekwa ihe ya bụ azụ kaba azụ kasaa. Eruwe echie, ụmụ anụmanụ wee sị atụrụ ejekwa butekwa azụ eze ahụ bunyere ya si ya dosa ka ekezie ya ma n'ọdụ ihe oriri. Atụrụ jezie bute nkata azụ jiri ịbụ nkata anyịrọzi ahụ ka o si wee nyegbu echi gara aga n'ọdụ ebunyere ya bụ nkata azụ. Ha wee dara atụrụ wee tigbu iwe wee tigbuo. Ha wee buru anya atụrụ wee sị ka ebunye agụ, n'ihi na ọnụ ọbụla na-atụ ya ụjọ, anụmanụ niile na-atụ ya ụjọ. Ebunye ya bụ anụ, agụ wee buru anụ wee bunye wee na-amụ ya, n'ihi na agụ nwere ntụkwasị obi n'ebe ọ nọ. Ọ ma na o nweghị
anụ ga-abịa na a na-atụ ya ụjọ. Mbe wee nọdụ ebe ọ nọ. Mgbe ọ na-abịa, otu agụ ahụ, anụ ọ na-agba ebe ọ na-ata nri, agụ emegharị ha ahụ. Odogwu na-aga n'ụzọ na-adị ọbụla agụ enweghị nri. Mbe wee mara na agụ anụ mmiri wee banye wee taba anụ atụrụ kachakasịa. Erute kasị agụ ya bụ ute ya bụ anụ, ọbụna ya bụ anụ amegịnị agbaala mpe. Ihe wee wee ụmụ anụmanụ niile na ehi na ngwere, anụmanụ niile na-eji ebe a wee dapụ agụ wee tibie were aka agụ tinyere. A wee na-asị, kedu onye ga-eburuzi anụ agụ a bịa mịkpọ? Onye nete one ibe ya, onye nete one ibe ya, onwe onye chọrọ ije ije anata mba. Oke wee mịchapụta ebe ọnụ unu maka oke si ekene mpe wee sisi bunye. Onye ọbụla na-eme oke a wee sisi bunye oke ka o buru ya bụ anụ agụ jeme gịnị nne ya. Wee rute ebunye ya bụ anụ eburu na-abịa. Mbe dịka onye awụ wee bịakwute ya wee jụọ ya kedu ka ọ ga-esi wee chịkwa ya bụ anụ. Oke wee gwa ya hapụ na ihe m ga-emebi n'obi. Wee ruo anyasị, oke wee bupụta ya bụ anụ ya na-anyị na mbara ezi wee gaa nnukwu ukwu osisi, chịrị okwute chịrị ụta gbago si n'ebe ọbụla ọ nọ na ọ ga-anọ wee mara ihe na-eme anụ na azụ. Mbe wee bịarute wee tụọ oke ahụ tụọ ya ahụ ekeghị ihe ọnụ. Dịka mbe bụ onye akpịrị, ọ matịpụ aka ka o were anụ agụta oke were ụta gbaa ya kparara mechara afịa n'ike. Ọ nọkọtakwa kpọkwa oke si kedu onye dịkaziri kpakara a na-achọ ịnụ, kedu onye kwere ọnya na-akpọ oke ya ihe ọnụ, akpịrị ekweghị ya. Ọ sị ngwanụ ka o welu nwayọọ eketa ọkpịa wee kpachapụte ya bụ anụ. Ọ makwu ya ụtọ ọzọ n'ọsalụkwa ọkpa. O wee sizie ka ọ metụzie nke ikpeazụ na o wetara ya ka o wee dọta ya siripụrụ anụ agụ obere taa. Ka ọ na-eme ya bụ ya ma ọkụ anụ n'ahụ ma ụta oke gbara ya. O wee gbapụ ọsọ wee laa ehite echi. Oke wee kpọzie ụmụ anụmanụ wee sị ha hapụtakwa na mbara ha bịa ka esi eme ya. Onye ọbụla na-enwe aṅụrị ka oke si echikwa nwa ya bụ anụ na ọgbarọ nta dịka esi agbabu n'igbo. Ha wee kebe anụ, oke wee sị na ọ chọrọ ikwu okwu. Ha wee sị akebe ihe bụ ya. O wee sị na ọ bụ mbe bụ onye na-eme mkpamkpa niile ahụ, na ọ bụ ya bụ onye omekome na-akpa mkpamkpa niile ahụ. Ụmụ anụmanụ niile wee wakpo wee tibikọsịa ya agadi ole aka nke mbe ifocha kedu onye ga-aga n'ihe ọma? Nwa m ngwagwa ka eme ihe emekwa. Mmadụ mepụta otu ụbọchị Chineke Ọ dị mma ọ bụrụ ka aghụghọ, maka na a maara mbe dịka onye aghụghọ. O nwere ka mmadụ ga-esi mebiga ihe, ma ndị na-ezu ochi ma ndị ji aka mmadụ agba asịrị. Otu ụbọchị aka ga-eme gịnị ga-akpara ya. Ụbọchị niile bụ maka nke onye ochi, mana otu ụbọchị bụ maka gịnị onye nwe ya bụ ihe. Ebe a ka anyị ga-awụsa ọwara nke ụbọchị taata, ụbọchị nta. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo. Ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.